Good evening. Yeah, before yesterday. Ndị na-ntị asend katago notification sị ha chelu. Oge na send ka m na-ala. Ndị Ifale, this man na-atụ ajọ ashị. This man na-atụ ajọ ashị. Ndị juru that boy n'ọnụ. Nwunye ya mgbe a nọ n'Egypt, nwunye ya si dacha mgbe ha nọ na-eke okwu, nọ na-ekeru ha okwu, ihe nwunye ya mepere ọnụ ka m sị m ịba na JPAC na-asị asị, what you say, if na baby m sị gị, oh, in her words she said, "Baby, baby m sị gị good morning," ebe a na ihe na-akụ bụ 12 o'clock na-asị na-asị ọ bụ ihe JPAC kwuru, according to, because I blocked him, I blocked his this thing, because I record katago m ya, o tego m na-arịọ ya, biko ya gbaa anụ m saga ka m wee kwupụta all the evidence. Look at onye m na-azụ nri na Egypt, ịkpọ nwaanyị wee bịa Egypt, zụọ gị nri, ị ga na-agwa ndị mmadụ na ndere Egypt abịa agba ashawo. And oge I am single, mme travel, if I see somebody that I like, ọ m nọrụnụ, I like somebody, achọghị na asị na mkparụ mụ na one guy bụ ihe kwukọtara okwu n'Egypt o, ọ na-abịa ya dị sef ebute achawo gị na achawo nwunye gị na-agba ọkwa nwunye gị na-akwụ n'ụgwọ adị kwụọ ya ụgwọ. I don't really doubt mgbe ị na-ajụ that na nwunye ya na-ekwu ọtọ, because when I was in Egypt, this girl ga-apụta nwarụ towel, dote camera, na-eme video. Kedu ihe eji video ahụ eme? Ndị nna asị ebe ahụ o mekọtara datin ruo ndị si kedu ebe ị video ọbanyị ọchịwa ọchị hehehehe. Mana mbọchị mbọchị ọ gwara m ebe o misiri nwunye ya bụ mbọchị ahụ nwunye ya so nwoke Ijipt wee pụọ JPAC wee bawa na-aba na-aba. Asị oge, I will tell you categorically, eh, maka ịtụ ihe niile ị na-ekwu na JPAC, JPAC, ndị ọbụla ikwu na JPAC, JPAC, Of course. JPAC, ọ ga-asị kata asị ọ na-ekwu ọsọ, ọ ga-asị kata. Biko, Ivan, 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 ọ gwara gị na ya mitiri nwa chọrọ, ọ gwara gị na ya mitiri nwaanyị ya na-ebe? Na club na na o buru ya zapụna na. Unu na-anụ ya? Akwa unu na-anụ ya? A na-ezo ka ahụ ezo onye ka m na-ekwunu na the first time o ji mgbe nwunye ya na-eme all those things, you understand, I asked him, ọchị ọchị he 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 he. Mana mbọchị ọ gwaziri m the thing was that day nwunye ya soro onye Egypt wee pụọ, onye Egypt bịa na ya dịga buru. JPAC was not around. Nwunye ya soro another man wee pụọ. JPAC pụta na-aba si na anụ nwa ọchị ọchị upgrade life ya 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 nke JPAC achịkwa nke ọzọ. Kedu ebe isi ọtụtụ ife ọkwa na club o ọkwa na club, onye isi onye na-emekwu club, ọsị mba ya bịa ka o gosi anyị na ọ baghị uru, ọ na-ere onwe, ọ na-ere ahụ ya, ya bịa ka ọ kwụnye n'ọkụ nke ya ka o si ete ihe ndị si aga ọ mee content ọgbọ na social media, akwọ ya ụgwọ, ya mewe ya mewe this one, that one. That was when he told me when he should be there na club go there for one night stand. Achọghị ihe ọbụla. Thomas, I know what they ihe m na-eche bụ ka ọ taa achọ JPAC bụ nwaanyị was walking around iwu nwunye ọzọ. What he said JPAC mere ịhapụ nwunye nwunye esi ọnụ na-achọ bụ nwunye m chọrọ ikwu. Now, ndị mmadụ na-achị ọkwa nwaanyị bụ ihe anụta jidoche wuchi ga-ada anọ. JPAC na-agba saga, is he not a married man? Hapụgodi ndị ahụ, hapụgodi ndị abụọ ahụ. I no dey pay them attention. Is he not a fucking married man? And so ga nke gị pụta na si gị pụta na ị na-eme uche respect ya jiji. JPAC sef ka mere ya nwunye ya so bịa kata na that video a na-agbasa aga ya family business na tụ artist ya respect ya since bido tiri na put on things ihe ọbụla mere titi bata, you mute. Sometimes the end ya titi gasị biko ka titi ga apụta ga gasị ebe anyị the end ya that live video ozugbo nke JPAC nwunye ya ga-anọ there a na-agbasa aga. JPAC ga-adọ mmadụ, dọọ mmadụ, dọọ mmadụ. JPAC ngwa ka nkwụzie nka JPAC anyị nọ n'Egypt a na-akpọ ya na phone, nwa agbanyeghị Canada dị agba egwu na stage dike akpọ ya na phone, enyi nwoke si ya biko na cut to the relationship ya, ya biko ya delete that video. JPAC si over his dead body, except na the guy, the girl akwụrụ ya 200,000. Thank you. Ekwe that girl ọzọ ụbụrụ. That girl ọzọ ụbụrụ. Hey. Unu na-anụ ya, ndị m na-atụ asha, unu na-anụ ya. Àǹtí oge Bishop Ozubulu a JPAC na-eme gwa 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 otu ikwa nọmba dị Bishop Ozubulu. Ọnọdụ m na ya hapụkwa ihe ọ na-ebe a tụkasị anya. Ama m onye na-ekwu, onye na-ekwu na ya dị like this. Achọghị m imention the person because I had too much respect for him. Hapụ ihe ọ na-akọ. Hapụkwa ihe ọ na-agbapụta na social media. Àǹtí oge agwa gị na at this point JPAC hit na-agba ya n'ukwu eze ọ. Ee. Ah, ịma na iji atụpụta inside ya na-akpọ, ya na-akpọ ndị odogwu m na ha dị na mma na-achọ imepe ọ ga-arị ma. Onye mere mmadụ oge ọ dị ka mgbe ahụ na-enwere problem bank Egypt webata. JPAC did not call me, but people that called me were more than six. Ntụkwasị nna ya ka nwa to them. Ị ga-anwụ. I know him. Time ruo, ọ na-akpọ ndị mmadụ, a na-ayọchite ya, biko. That is who he is. You will not beg. So why are they not calling you to? Ka onye na-akpọchi ndị asị gbawa gị si yọba gị. If you don't want to beg. If you don't want to Ọ ga-arịọ nna m o. Ọ ga-arịọ nna m publicly o. He go beg my papa, he go beg my papa. Hey, and okay, eh? Biko, gbata ọ bụ n'internet gị, gwa ọ bụ na your card ekweghị akwụ ụgwọ, biko, gwa ọ bụ na sendịrị gị internet. Internet ọ na-agwụ agwụ n'obodo oyibo? Biko, gbaghara m na nji uche Naijiria were ekwu. Ihe m na-ekwu bụ ihe ihe ọ ga-abụ mmadụ na-achọkwa sị barman, give that man one bottle of azụ. Achọ ga-eji m gị ụgwọ azụ. Tabara m bag a, dọọ ya vam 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 o. Oh, mercy. Ndị mmadụ na-ajụ, what is JPAC do to me? His and dog, his and dog. And oh, yeah, but people are watching it. Do you people think that ọ bụrụ na m nwere intimidate? Share this video before I report ya. Share this video, share, share, share. Let me pull over. Wait, I just let me pull over. Let me Pull over, pull over, biko. I like moto ị na-aga na-ekwu okwu. Relax ya, pull over. Yeah, let me pull over. So, now this is the video of Kamsi and yeah, Lagos. I'm anyway, five. Okay, so five. Ọrụ ebe. Na ya, ọ bụrụ na ọ wụ ya jikọ mụ na JPAC ha si from airport. Ọ wụ ya jikọ mụ na JPAC. JPAC a ga-akpọnụ nwaanyị ya. Anyị na Anchote, mgbe anyị mere travel at least, gị na JPAC ka na-ekwu. Your woman three that travel to Egypt. Ahụtazi m na ihe ebe a na the video na anyị na airport. Look at him here. Thank God na iPhone adị asị asị na ya na ya. Video. Look at it in Afu the 3rd May. Look at all of us. Ihe a bụ akwa ihe a- ndị fụrụ anyị mgbe anyị pụrụ. Was this not the same cloth anyị ncha yi na ya? Oh, ya nwa. Here. Are you people now getting the information that JPAC used in dog from how? Hapụ ndị a, hapụgodi. Oh, nne, are you replying to those people? You should not now. Hapụ those people. Now you are Murtala Muhammed Airport, 3rd May, 12:57 p.m. Look at it here. So these girls are were from Nigeria here. So why are people having mere content? I don't get it. So I cannot do, I mean, I'm so that can in na Rantinua mere content and add to the film. Automatically Rantinua na Rinyedo. No, come on now. See, people can comment. Hapụgodi ihe a ha na-comment. So I said, ihe je wey bụ that na. Okay, you na na ndị jealous of na ndị jealous. Which is jealous? O nwere gị na-eji jealous ya? Nwata ị na-agba bụ egonyere gị egonye. Ihe niile je ịbụ nwunye nwunye odogwu. Achịrị gị ada ashị. Aunty Oge, traditional marriage ahụ na shoe ahụ JPAC gba n'ụkwụ bụ Dezi Empire gonyere anya. Ama m na desi shi ya zụtara enye ya hụ. So, biko, Aunty Oge, onye abịa na-asịkarị gị gaa n'ometu, that Peter like him, that ọ na-abụ ọgbata ha n'ara nna-achị, achị, onye asị. Ọwụ ya nwa, ọwụ ya nwa, ọwụ ya nwa. You understand? Ndị ala ka ndị elu ma ọ dị ka ha abịala ndị ala. Ha ndị nọ ya Lagos, onye parala hapụ na private car like this. Ọ bụ na public car, ọ bụ na Marwa park ebe a na. Hapụ gị na hapụ ya, hapụ Marwa ma bus na elefu anya, hapụ na private car. Ha na-achụ gị gwam gwam gwam. You understand that oge? So, ihe nwunye odogwu, nwunye odogwu, ị nọ n'iru moto eti nwunye. Which ọdọgwu onye ahụ? Oh, Iva apụọla o. Iva, agbalị, agbalị abata, agbalị abata. Agbalị abata. Ọ dị very important. Okay, ị ka nọ here. Okay, ọwụ gị nwapụrụ. Okay, that's good. Uwe. Understand? Moto ị nọ n'iru eti nwunye odogwu, asị odogwu. Ọ bụ na akpa ego ela di gị moto ahụ maka na iji miti bụ abalọ na abalọ. Kasị oke, JPAC, JPAC bịara ma ha two times. JPAC, mechanic bụ ihe ọbịa, ọbịa, ọbịa kpam. Bọs ka ọ ga-eji a na mechanic ihe ga-arụ moto ahụ ga-eji wee ọbịa dị next day bịa buru ya. Ọ ya bụ nwunye odogwu. Abalọ na ọ na-agba. Hapụgodi nwaanyị, nwaanyị ya, nwaanyị enwe common sense. Somebody epikiri from Ashawo house. Chere Iva. I like it that that girl pụtara bịa kwuo party ndị mmadụ. People are not that level of sense. Ya gwara m gị, The idiot wụ ọwụ mmiri, ọwụ mmiri ọmụ. JPAC wụ mmiri amụ nwa abụọ enweghị ka uru, enweghị ka bara uru. They are useless. Both of them are useless. I watched the video on your page. Person see that now. Ị na-asị na ndị na abroad na-egbo nche na-egbo ndị niile na-adachi di gị ego bụkwa ndị na-egbo ọkwa ndị ekpotere na Tụnayo ọkwa ndị na-agba ọchị na dash di ya ego. Ọkwa ndị ekpotere na nke JPAC gwara m sị m oke onye nwe na na-eme jealous. Sometimes I will be thinking, Selukwe mgbe a na comment now aka ndị Echere m na ọ chọrọ echere m na ebe a chọrọ ikwu ụlọ over. Ebe echere m na ị chọrọ ịpaakị ofu ebe. I'm going to the gym. I'm going to the gym. Oge ga to gym. Nne, ife ife ilusucha na wait o. I packed before. I packed before. Ka m wee gosi ya that video. Unu chọka ngosita na mana ihe m na-eche bụ ka JPAC ta achọ ka ọ ka o si na-ayọgharị ego, ọ pụta sị ndị mmadụ ibe ya rịkwanụ m aka na ọkụ ọkụ na ga-ekwe ka ifele mee nwanne unu ọkụ ịgbado feed anyị n'obodo a. Biko nu, biko nu, adachi 1000 Egyptian pounds. 1000 Egyptian pounds is 33,000. JPAC a wee rinwuo nri. JPAC a na-erinwu nri n'Egypt. JPAC travel, ihe JPAC ji mee travel, $1800. Onye kwa nwaanyị eme travel. Ajoge, ọ baghị uru, just like what you said, ọ baghị uru inye gị saga material, ya ga-akọ karị. Ihe m na-eche. Nna, nye m saga, nye m saga material wee m ya ndị ndị ke mkpa alisi saga material naanị njide alasị. Ajoge, ebe a ga-awa ọjọọ because ama m na ana m na-eche paakị na ama m na ọ na-aga the evidence, mana ajoge, ọrịa nna chi kọwara gị bụ no matter what you do in this time, make sure na aka gị dị ọcha. Ahịa na onye m jiri nke ama ọhịa ruo taa. This is the first time I'm coming out on social media to say it. Even if you're a content creator, comedian, ma Benin o, ma Lagos o, ma Abuja o, ma outside the country, outside the country, how I'm ndị Igbo, ka m sụọ ya na English. If you know you're a content creator and you know you have laid this girl here talking, nwa bụ Iva Comedy TV, na iwe ka amụ gị before tinye m n'ike. Come out, let me see you. I dare you. Come out, say it. Kwuo ya ka m nụ. It's an na live that kind of life. Mụnwa, ama m, right from time, I knew that this was going to happen. Nji nwa clean. Ajoke, I'm not a saint o. Ana m ala ejikwa m amụ egwu egwu. Hey, I like ka m amụ. Mana one thing I never did. One was like 2019 m bido mewe career from Sabaro, Lebuo, Macaroni, Brother Shaggy, name them. Alahụ m nnọọ ndị ahụ, nọ JPAC. Kasị na agbadọ sị eshi. Ndị na-agba ajenasọm, ndị rụchara ụlọ kabala arụkọtago ụlọ, ihe sọrọ na-egosi bụ estate ejenasọrọ m ya n'ọkpọkpọ nsị JPAC na-aga ibibi echukwu na chọọ ego atachi ego. Eshi free food niile nọ n'ụwa, JPAC erituo. JPAC, JPAC azụ ebe ọpụta na nwunye, azụ ebe ọpụta na nwunye na since onye isi nwunye ya JPAC. Ah, JPAC abalị agba aka. Thank you, thank you. Ị na-ana m nne ya nkịta na Syria adị na-ekwuzi. Ọlọ nne, nna, listen, ihe a niile ị na-ekwu ọhị mma nne, ihe a niile ị na-ekwu and ndị JPAC na-epu ha ka drone drone. JPAC enwekwa stress o, ndị nke nna akwụkwọ with slim girls o. Oh, ndị nke ọlọ enwere onye na-ege m. Please, can you know nke ị na-eme ime nke m na-agwa gị? Enwere ebe ọ gara, chọọ m ịkpọ the place aha. The person eshi ụta mgbe ya na onye ka ahụ nọ na bed na-akpụkpu ya, onye ahụ ese picture because m shi ya na ọ ga-amata onye ọwụ. Achọghị m ishi the same onye achị m lekwa onye bịara n'ụlọ ya na m lekwa. Come on na now. JPAC wa abalị agba aka any day. Onye na-asị na arahụbeghị nwunye ya nke ihe butere okwu o ji wee gwa m dasị mgbe a nọ na-akpa ikpe n'isi lekwa ihe mere ebe a, ị mara mgbe ahụ a ga-akọzikwa, mgbe ahụ a ga-akọzikwa. Enwere onye ihe a na-eme nke noise, please. Ah, this thing is so annoying. Kwuwe, ewepụgo m ya, ewepụgo m ya. Kwuo ọgwụ ya nwa oge nwa. Mgbe ahụ a ga mgbe ahụ a ga mgbe ahụ mgbe ahụ JPAC ga-akọzikwa, ịma JPAC went to Cote d'Ivoire. He flew to Cote d'Ivoire that day, jirizie moto ya jee bịa ndị polisi unu unu na-akwụrụ n'ụzọ ka unu arụ n'ụzọ isi ya. You understand? So the girl now came to him with bus. Now onye ya na that girl bara bus wee gaa Cote d'Ivoire. That girl gara ịga chọje from Lagos here. That girl ịga chọje mmadụ. I think the guy ọ ga chọje was flying, mana normally ndị na-eme travel for travelers, me too, sometimes I don't and all that. I think the guy was going back, so the guy, the girl chọta ya. So ya na the girl meet na bus from Lagos here to Abidjan. So another the girl number. Emmanuel ya ka emecha JPAC wee gị ga mee video. Ama nke otu wee meet that girl, another the girl number. Ya na the girl na ema onye kpọtara the girl megokwe travel o. JPAC kept that girl back in the hotel. You understand? Now JPAC gwa the girl see ya that na that na Chinaza, this is wife bụ so a girl ọ kpọtara from Nigeria to come and shoot. No context ka ha na-abịa shoot. O wee Hey! so get this girl. Ebe na-emeke noise. Ebe anyị nọ na-emeke noise. Anyị dị noise. Ada, good evening. And that is Ọjịcha adịghị mma. Ada, good evening. Stop talking to me. Continue, biko. Okay. So you understand? JPAC kept this girl in a hotel. So mgbe e mechara, Chineke mee ebere, I think they were going to poolside or something. So, and meanwhile, nwunye ya anụnwa, thank God, Holy Ghost. Meanwhile, nwunye ya anụnwa amaghọ na that girl was still around. So, fortunately for her, she met the girl na poolside. Say, anọkana ya. Ọ sị, yes, so na ọkwa one guy o meet here. Nọkwa the guy keep ya na hotel o. Na the guy say ya na nọkwa the guy na-egoli ya nri and all that. You Ee. understand? Nobody guy in the and all that. Let me pass here. Nobody, so the girl, Hannah, ebe Hannah's not nkata JPAC wee pụta. You understand? Time JPAC pụtazi, onye ga-meet n'ụbụ enyi gị nwaanyị azụ nwoke na. So enyi ya nwaanyị gaje ga meet ya. The girl was now like, the girl chat wanted the girl na WhatsApp. That's na azasị ya, eh, ya kedu onye bụ this guy. Na azasị ya na onye ọ chọtara na Cote d'Ivoire. Akwa, anọtakwe. Eh, you know. Na because make I just say I dey call. If person driving, I go park and well. No worry. Before I go come out, I go park and well. Or I go leave my key for here. Oh yeah, now make I do am. Ma park. No wahala, no wahala. So I don this security G. That's na my park but me ebe m na-agba asịrị adị m n'anya. Asịrị na-atọ m ụtọ. Na nke onye a anyị nidere ịgbaji ya ọfụma. I said, so, ọsịsị ejiri gị esi ya kedu onye this girl o, this guy bụ, you understand? The guy na-agwa ya sị ya na the girl na-agwa Chinaza na-agwa ya sị ya na ọ bụ enyi ya nwoke. Sị ya the girl wee gbagozie elu, the girl gbago elu wee send wazie elu Chinaza screenshot of chat ya na JPAC maka JPAC si egoli ya na egoli achịcha idoke na maka o si egoli ya. JPAC started denying normal asị ya na ọsị the girl ọsị JPAC, "What is this?" Chinaza said, showed me screenshot. A sị nke ọ bụ na mma na all these things ga-eme, aka m ejide evidence ka ntị oge since anyị gara Egypt, mgbe anyị gara Egypt aka m itinye. Saga ma saga material tọgburu onwe ya. Saga material tọgburu onwe ya. JPAC wee sekpuru isi ya na yọwazie the girl ọkwa otu ahụ mgbe aka the girl sị m that na ịba ngwa, look at it, wee gosiwe m the evidence sị m that ọ mgbe aka the girl sị m that na people baby ya na ọ sị gị good morning na gị na ya na o nwere ike ọ bụghị ihe na-akụ bụ 12 o'clock sharp na ọbụla morning ka anọ. So ati oge ihe ọbụla ndị adị na-achịkwa na ihe niile ị na-ekwu bụ eziokwu, but o nwere ike ọ bụla asị, mana ọ bụ maka na o si n'ọnụ JPAC wee pụta, o si n'ọnụ JPAC wee pụta, JPAC that I know. My sister, ife niile m na-ekwu ihe JPAC. Thank you. O nwere ike ọ bụla asị o, mana o si n'ọnụ achọghịzi m ịma ka asị problem bụ. Ọ ya gwara mụ na ya gwara mụ. Ọ na-ekwu ya, that is the point. Achọghị ịma ka asị ka eziokwu. Ma Thank ọ dị you. O nwere ike ọ bụla asị o, it might be a lie, but the problem, kedu onye o si Na n'ọnụ you Okay. talk am. Na you talk am. Asọgị mụ na JPAC na nwunye ya soro emechaa bụ gaa Egypt. The first time m kọrọ in na your live video mgbe during that Egypt saga, ihe first statement he make was na ị nọ na Chicago wee maa that na Ivan meetiri onye Egypt. Kedu onye gwa gị that story? Onye gwara gị na bụrụ JPAC mụ na ga amam onye bụ? Amama ya gwara m o. Ana m gwara m na eburu taa aga meet onye Egypt. Thank you. Ọkwa ndị na-asị that na JPAC nọkọta ọkpa nwaanyị na-agba asịrị nye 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 nye. Akwa ya gwara m o. Na him tell me say onye Egypt magidere gị ego, magide gị ego. Ịba maka mụ na gị dị na mma, chọọ m ịkọ nke o kwuru about you. So ime m ji mechie ọnụ. Ihe ọ kọrọ. Achọghị, biko, ọ bụrụ na ị ga-akọ, biko, ọ Mba, bụrụ na ị ga-akọ, ọ bụrụ na mba, ọ ga damage many things and ịma mba nnele nnele ịma na esoghị m unu gaa Egypt, amarọ m na ị gara. Ọ ya nwa kpọrọ mụ. Achọghị ihe butekwara okwu a bụ na ihe butere okwu a, I met this guy. They have tried everything possible to for me. Okay, now for nna Ọkwụnụ abụ ụmụ nwoke na-emekarị this thing, unu na complain karị that na ime nwaanyị invite, nwaanyị akpọrọ friends ya wee bịa. Too much. Now, J-Pack was expecting me. Na that guy bịa bịa take him out. Na mkpọrọ ya na nwunye ya n'isi onye. Hey! That was Ọ chọrọ ije eri ihe ọ na-eri na n'aka ndị odogwu. Yes! That was ihe butere problem mụ na J-Pack o. This guy ga-abụ ọbịa, ọkpọrọ m ọbịa na ya dị ọbịa buru m, you understand? Ọpụọ because the guy bụ big shot, you understand? Ọbịa ọbịa na ya dị ọbịa buru ihekwa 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 a fan o. This guy has been writing this since 2022. Nekwa ka m si meet this guy. Mana ọ na onye ma Egypt is an Arabic country. Ọ na-write m, ọ na-write with Arab. You understand? So mgbe m kpọrọ in Egypt, I posted a picture of the this thing. His friend now see English. See the guy, see her, that now this guy, this girl is from Nigeria. That means she's an English lady. Use your translator and chat her. You understand? So the guy went to use the translator for chat. I'm saying, "Ah, I'm in his country. Can he buy me lunch?" Achọkwa m ịga o. Ọkwa ekwensu J-Pack. J-Pack sị na na ọ bụrụ ịma ọ na-achị ọchị ya na dị irritating. This useless human being. Ka o wee fụ ihe ọ ga-akọ mgbe ya nkịtị, ọ sị m na m ga-ana n'ihe akwa Naijiria na ndị sef kama ka anyị ncha soro wee gaa. This guy na nsị the guy ngwa ya bịa na ya, the guy wee bịaruo na ya, he picked mgbe nyiri akwa, he picked me up. J-Pack sị na ka anyị ncha. The guy was not comfortable. The guy say no, that na J-Pack at first J-Pack, the guy sị na bụ na no, na J-Pack bụ my husband. Ọ sị mba nọkwa, ọ send any message but he cannot speak English. O jiri translator send any message sị na biko kwa, that is just a fan, na biko o sị mba na J-Pack bụ my brother, na ya na nwunye ya gbalụ mere mere wedding na honeymoon ka ha bịa site ka m soro ha. You understand? Now the guy bịa na ya dị bịa buru m o. We went to KFC, KFC ka anyị gara. Ihe a gị na-eme noise, your background na-eme noise. My brother just join ya. Biko check eme nwere ihe iji watch m dị on. JPAC, JPAC now sent me a message. Say, can I the guy, you know, na 10,000 Egyptian pounds. Say, JPAC, and I set him up for you. Imagine. This is just a fan that wants to buy me lunch. You understand? And that's the same thing. I want to This same thing. Eh? Na wow. Wow. Na wow. Na wow. Ah. Agwara m people na this guy because ị ma na onye a nwunye this girl ọ lụrụ na na-agba ọtọ agbara people ego enye gba ọtọ enye ya ego. Do you know that? Another one. This man is jealous. Hold on. Ah. Otu idebe na-ebido gbanwe onwe ha eziokwu. That boat, JPAC nọ wee JPAC nọ wee engage nwunye ya. Ọkwa ndị sị na na-eme dị ka jealousy o. Hold on. Na ya. Na ya sị oge gụọ. Na ya. Ọkụ na-afịa. Eh. Na ya. Ọ bụ na cheru ka anwụ dị too much. Ehe. Na ya. No wahala. I have arranged for the boat cruise for Thursday. Me, you, Naza, Alhaji and Papa, the guy will pick us up from the house. All bills sorted. I say, "Wow, fantastic. You are and you dey enjoy." But boat cruise that one wey engage nwunye ya. Eh. My boyfriend paid for it. Hey! Naira. Naira. Amami ihe siri ka this guy ji dị useless. Kedu ihe ndị mmadụ na-apụta online na-asị JPAC is and me, I'm angry, I'm jealous. Jealous of what? Onye ka mma. Chineke God. Chineke Of what? God. Jealous of what? The jealous of gịnị? Jealous of JPAC love this is I said that this is 15 Pro Max. Nke a mụ na gị ga-ekwu is 13 Pro Max. JPAC came to Egypt. Phone ya anyụọ, ama m phone ya kwa ha log in na Facebook. I gave JPAC this phone. 15 Pro Max ka JPAC ji make all those things on the post in Egypt with my phone. Ne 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 some things ne ka m gaa na my Inshot ka m gosi gị some of the videos ọ na-eme edit na my phone na-post. Cheru, hold on. Ne ya, ne JPAC handling my phone. Cheru, look at it. Ne JPAC handling my phone. Ị na-afụ? This is Ọ wụ ya. Ọ wụ ya. Three three three. JPAC bụ ihe use gata all these phones he will let it. Ne ya, ne all the videos here. Ị na-afụ ya? JPAC ne ya na videos emecha ọpịpụrụ ya. Ị na-afụ ya Cairo. Thank God, iPhone, iPhone a na-asị Mba. Cairo, Cairo 7 Fedan, 6 May. JPAC dey use kata phone as he will left Egypt. JPAC dey use kata this phone. He will na nwunye ya mgbe anyị gara ihe na anụwa. Lee ya. Maka you people na-eche that na nwunye ya na o meetiri ya n'Egypt. All of us left Nigeria here. Which Nigeria Egypt? Ebe ole ka o meetiri ya? Oh yeah, na-agwa ha na Nigeria JPAC jealous. JPAC left, we all of nwunye soro. But ọ ga na nke ya mba ba kwuo another thing ka na ejikwara meet ya na supermarket. Onye a ka lie, and ihe na-eme ya, ọ na-ekwu oke okwu ọma, nke o kwuru na nke ọma, nke o kwuru na nke ọma. Videos, videos, video na ya, video mechara edit na my phone na ya. JPAC was the one using this phone till we left it. Yeah, hello. 2.3 million ka kwuru nne JPAC. Yeah. Kwuwe, kwuwe. Jeka bịa use ihe niile m merụ this guy ka ọ gbawa, ka ọ gbawa nke ka ọ gbawa alert, ka ọ gbawa receipt nke ego nwa na-eboro obere ibu nwaanyị ya, mma nwunye ya, shopping ọ merụ mma nwunye ya. I gave him the money. Ee. Ati oge che mba, ati oge na m na-ewepụta ka masị adịba. Mba nne, no, you, it's not like you're giving evidence. You are proving me right. You understand? That was as in You okay, are okay, proving me right. Ọ bụghị na evidence, you are proving me right. Ati oge, ịma ihe nwere m iwe na all these things? Ịma ihe nwere m iwe na all these things? JPAC nye m ego m. JPAC give me my money. Ihe JPAC sị m na mgbe anyị bata Nigeria, the last ego borrowru m, the last ego borrowru m. The same girl, the same one ji kpọrọ akụ ego tutu ọkwụba akụ ụgwọ ya si na ya na-akpọ ya ọjọọ billionaire. Nye ya, nye ya na the receipt. Ọ nne. Nna, turn on the camera ka anyị hụchie ya ọfụma. Turn the camera, ebe ahụ dị blurry. Anyị ablọkụgo onwe anyị, anyị ablọkụgo onwe anyị. So some of the this thing, the receipt, some of the receipt ecleanitego. And oge ọ na-abụ nne enye ya na pounds, nne enye ya na Egyptian pounds, ọ na-agbara m ya na naira. Then ọ na-agbaje ego m, ego na Ya Egyptian bụrụ na ego na okili, ọ nọ na ya gallery. Ị gaa na ya gallery, iPhone na-esave, save gallery, ị ga-ahụcha the details. Gaa wụnyere m ya. Ihe sọsọ mgbe JPAC na-enye ka ihe m ego ma m bolo ya na Egyptian pounds bụ ma anyị pụọ apụ, ndị mmadụ dashia ya ego, anyị pụọ apụ na difference olu Very pụọ apụ. Bitch. Ọpụta onye abalị side ya na biko, na agụụ na-agụkwa ya, ya biko, na ọ ga-ekwe ka ifere mee nwanne ya, na ọ kpọkwa enyi ya nwaanyị wee bịa. The guy ya nwaanyị njakịrị si ya iji na ego kpọrọ nwaanyị bịa. JPAC ka chefọ si ya nna na ọbụkwa nna na obodo unu agarara ọnụ, obodo unu agarara ọnụ, ọ bụrụ ihe mere respect the person wee kenye ya £500. That's Egyptian pounds, no London pounds. Na ọ bụrụ na maybe na ihe kpọrọ ya bụ 300 £300 before oriwuo nri, Ya o were the 300 ya were from there nye gị, so ya nata ya enye gị arịrịọ ọrịọta enye. Ọ onye na-agba akụ ọjọọ billionaire. JPAC, come outside. Ọ Ị na-eche gị. Ị na-agba akụ ọjọọ billionaire kwunyere gị, ị na-agba akụ ọjọọ billionaire. Program a niile bidoro ọkwa, I was there. Ọ na-anọ na I was there, anọ m there. Ọ na-anọ m n'ilu akpọ akụ Zion. Akụnye ya ego, ọ na-akpọ gị na-ekpe ga kụnye ya ego, nye m ego, nye m ego. Na-enye ya ego titi ya ngwa to give you ịtagbawa ya wọ. Exactly. Ịma na ọ chọrọ ịma akụ ewepụ m, ịma na ọ gwara m na ịma enwere video m posturu today. Thank God ịma m ji chi gị kwuwe okwu a, because m na-ekwu ya, o justify that everything I'm saying is nothing but the truth. You know why? Onye a gwara m na mpụta gbaghara ya Baby Ọkụ wụọ ka anyị ma jaa ya na ya achọghị iji aka ya agba ya wụọ na maka anapụta Baby Ọkụ ego. Mashi ya, "I don't need money from Baby Ọkụ." Ya sị m biko na m mere ya hụ asị nwanne m ewetago. Ihe na-eche those evidence m ji agbara ya baby. Ịma ee, people na-achọ oge echi aya m ma na-ele ha. The same thing ka ọ gwara m ka ya shi ma ji akwa ọkụkọ na akwa m na ya ji secret ya n'aka. N'aka Go ahead. na-achọ here. Ihe bụ azụta nya ya maka ndị mmadụ na-asị ịba JPAC izi adọnti ya andị JPAC dị n'amalị iyi nye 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 na ya ebe a na-asa anyị na visa here na ya ka ntụtụtụ ya na ya antị oge na ya Chinaza Chinaza. Ana m ahụ ya, evidence, evidence. Na ya na ya na na ya na 1996 July 4 ka a mụrụ the girl. Nke a ka JPAC Joseph Chinedu Egbuna, 1982 7 20 years. Chidingozi Ivan Eze Chiede, because my name is Ivan. Ọ wepụ the M, ya bụrụ 1995 11 11 ị na here. So kedu ebe ndị mmadụ sizi apụta na na-asị that na dị jealous, nye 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 nye? Ọ ya nụ. Adị m jealous? Ụna hapụ JPAC, JPAC kpọrọ nwaanyị ọta ka JPAC kpọba nwaanyị n'ihu. Whatever we did online was, we are all planned. Achege nekwa the real plan here. Mgbe ahụ m garụ nke m gacha ihe, ihe JPAC wanted to do bụ ka ọ sị that na Nke a. Hold on, mgbe aka ya na-enye nwaanyị ụtọ nwa na akpa. Oh, Hold on, hold on. I tell you, even that video, it got down, down, down my page. Oh. That day, that day engagement video. Some of you, I said, open him ụtọ nwa, nke ahụ date before date would do. You will see ụtọ nwa in that my birthday video. Ebe ha nọ wee mee that engagement party. So it's going to put that everything with mana ndị efulefu, ndị brain ọkụkọ na-efollow ya, ndị brain ọkụkọ, ndị ọdịka ọ dị ya, ịba ya nye. Everything I did with JPAC, we are all planned. The initial plan was gịnị oke ite nse JPAC na mụ ama eme ụdịrị ya for trend. Ihe m na-eme bụ content. If you want to say another thing, say it. Mana mụ ama apụtasị gị na dibịa bụ ihe m oke ite. Ọ sị m mba na ọ ga-ebe na ah, ah, na mgbe ọkụ gbawazi m gosi video ma mgbe ọ dị ka ọ sị na ọ bara alaba bụrụ oke ite n'isi a na-ebido ndị mmadụ gba ya round. I think there was a time he made a video like that. I don't know. Nke na JPAC na bụrụ ihe m bịa. Ọ sị m mba na ọ ga-aga na ọ ga-ekwo this one. Nke JPAC that na mme video tinye ike ihe ndị dị ime ya kakapakapaka ọ gaa viral ozugbo. Anytime iji anybody wee gaa viral onye m ji ọdọ shit eme JPAC sị m ịba ka anyị menye nke na ọmụ na mmadụ na-ekwu okwu o. Oh. Even onye nye dị m nọmba JPAC was even Ijele nke na my WhatsApp. Ọ bụ na JPAC ka chat go since 2022. I don't even see in chat. I don't even see. Amaghị m onye ọ bụ sef. You understand? So oke ite ahụ nọ na-ekwu sị na mụ a na-eme that thing sị na mụ a na-eme osi oke ngwa ka emezie engagement ring ahụ eji meta engagement. My sister ada nwaanyị na-ele jewelries. My sister bịa si na shop bịa weta ring ahụ wee bịa mkpọ ya phone ozugbo sị ya na ọ nwụ ihe ọ shoot ntị ime biko na ọ na-abịagodi na ọ ya agaghị egote ring na ya wetegodi ring mgbe ọ na-abịa the party. Ọ sị m otu. Share this video. Share this video. Share this video. JPAC did not Oh. return that ring. Ama nkọ ring o ji nụ nwunye ya dị ya. Because he can do anything. Share this truth. JPAC ji ring ahụ na n'ahịa. JPAC nyere m ring na a na-ele ring ahụ ele. Ya bụ JPAC enyere m that ring, mụ abịa ejiji aka m kwụọ my sister ụgwọ that ring. Ọ sị m ịba na ọkwa akpatara ego ọ chọrọ because that video went viral, but I had more views after Odera. I think Odera had about millions na that video. Then it was about 600K or 300K. Ọ sị m nakwa na Zuckerberg na ndị nka njikọ ring eme na ọkwa nego video na makwa na views nke m ka nke ya nke na-egwekwu ya okwu ring na ndị ije ego gote ring nye my sister ọ nkwụọ n'ụgwọ ọ ring ka m na-akpọkwu ya nye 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 nke na ọmasị mụ na ya na-eme. Wow. This guy. Ọ nwaanyị ka wee kwụọ ụgwọ that ring, wee kwụọ ụgwọ that ring. You understand? So amaghịzi m nke ọ na-abụ ndị mmadụ pụta oke unu understand. Oge na-adị jealous na ọ nụrụ nwaanyị ọzọ ga-etinye bebi ya pụta. Tell me before. JPAC ọ ga-edate na onye dị ka mụ? Ụwa ụwa ya ụwa ka mụ na JPAC ọ nọ na the same level. Unu sịra JPAC ọlụrụ ọlụrụ di ka ọlụrụ nwaanyị before me. Ị mara how many years m nọ na di? Ịnụbe story nke mere ya na first wife ya ji gbasa ọ kọbeghị gị nke ahụ? Mba, ọkọbe biko kọrọ m nne m. Ọnụgo first wife. Alụ Ọnụgo first wife. ọkọrọ m ụda asa because ama m na ọ lụọla nwaanyị. Ndị ọ na-akọrọ m ndị ọ JPAC was married before now. Ọ na-ekwu ya na live video ya na ya second wife ya na JPAC is na marriage. Ah ah, awa for you. Ah ah, ah ah. JPAC ya second wife JPAC na. Okay, so now Ime onye kọrọ m nke a na-akpọ boss lady ọ na ọ sị na ọkpụ ka ahụ dị dry. That boss lady na-agbara m. Na-ekwu JPAC agbasago na marriage before JPAC ga na social media. Ee. Ihe m na-akwara gị ka ọ kọrọ m that one a na-akpọ boss lady ọ sị na nke a na-achọ ya na nke a chọrọ ka ọ lụọ ya. Na that one ị tete mi o. Ụlọ nwoke ahụ na-egosicha na baby mama ọ nụrụ nwunye ọ nụrụ mmadụ boy anụ na the boy na Abuja, the small boy na Abuja na ọ nụrụ mmadụ boy anụ na ihe akpasago marriage. JPAC is not the first. This Oh, is well. second wife, not the first. So I don't get it ebe ndị mmadụ si enweta dị ihe na na adị jealous ọkpọkụ JPAC. JPAC ndị mụ na ha na-akpa bụ ndị JPAC na-agbarụ boy. A na-agbara boy? Ndị mụ na ha na-akpa ga-abụ ndị ọrịa bụ mụ na ha nọrọ anị ha ezie JPAC agagotere ya bottle water. That is the kind of caliber of people mụ na ha na-akpa. That is kind of okay. I said the head nke Egypt ahụ ọkwa otu ahụ the guy now took me out. You understand? Ihe the guy gotere m was burger, normal ịmago ndị ọcha na lunch na-abụ na ụmụ ihe cha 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 cha. Burger and chips, burger and chips. You understand? Ị ma na exactly ihe ahụ m riri there with the Pepsi ka m gote as take away bunatalu JPAC ha. Hey! Nwunye ya rie. So ihe ọ na-eri iri iri fọrọ eri. Mgbe ndị kpọrọ m eriba nsọ gị asị m na m gotere ya egote. Ọ bụ ihe Egotere ha take away. Ndị ọ ihe rifọrọ Chineke gbara ya ka ọ nwaanyị ga na-azụtara ya ihe. Ọgaranya kwesịrị ị na-azụtara ibe ya ihe. Asị so emechazie mụ na the guy kpawa. I started liking the guy, of course. Na onye batara ihe ahụ ebe noise nọ, I don't like this thing. Uwe nne kwuwe, and I no dey like this kind of thing. If you want to join life, stay away from. One of the guy, we now started talking and all that. You understand? What? Of course, I liked his vibe. Of course, you understand? Now, in my life, I apple because the man got me shopping. I put when you know, the guy went well as in the sort of no no. Yeah, just to make my vacation. Jee lunch, Okay. yes. Of course, I got. Chema kọrọ gị ka m gbiri gị asụsụ m. Ọ sị m ihe ara na gị na n'igwe na ọ na a na-ere ntị gị ere ntị. Na onye na-ere ntị gị ere ntị n'Egypt. Ọ maka mụ na gị dị na mma ya. Ihe this guy mepere ọnụ. Ya sị na onye a ụkwụ ezigbo ahịa na onye a m na-ahụ. And na ara ara gị iche ga na-eme pọtọpọtọ. Ike ezi aka ego si mana na dị ike na-eme pọtọpọtọpọtọ. Ọ sị na ọ na the room, na the room ka the man na-abịa na ebe ahụ unu nọjiri na ọ bụ room ka the man na-abịa ara gị. Amamụ esomunu gị Egypt, esomunu gị Egypt. Mmepe ọnụ agwara m onye ahụ, I will finish him. Wait, I will hold on, finish. Hold on, and say this. Hold on. No. Now, ebe ọ na Plate na a na-ara ya gị na ya na nwunye ya pụọ outside na ya chi na window ya na ebe a na-ara gị pụtụpụtụ. Hey, Jesus. Machi ya so ya sị na onye adịkwa na the man bụ enyi ya na nwunye ya ego ka ha nọ outside na ka ha nọ outside ka a na-egbegidete. Nna gbasa gbasa. Hold on. Asị ihe asị m ịba nlecha gị sị mba, I don't want to put you into this mess. Ịghọtago ka ọsị m na gị ị chere ma m na-ekwu the thing esonu m unu ga onye a tụtụrụla ihe mere n'Egypt ya sị the man Asa, asa, ị na-anya m na-ekwu. Asabaka. Good evening, good evening. Ara agbaala ịva. Chelu, chelu, hold on. Ọkụ na ihe ọ na-ekwu, ọkụ na ihe ọ na-ekwu, aunty. Ee, ya kwuwe, anyị na-anụ ya. Kwuwe, Asabaka, go ahead, anyị na-anụ gị. Asabaka, eh? Biko, this guy he meet in Egypt. For one day, did this guy come to my house? Kiri na na Jepa, mana Jepa gị gara akọla ntị oge that na the guy na-agba ọbịa, ọbịa na ya onye ya na nwunye ya ego, ya na nwunye abụọ n'ilo, the man anọ n'ime room na-ala mụ. Na-ara gị. Onye o kwuru. Hey! Onye o kwuru ọ ị ka na-eti mgbu emeka mepebe m ọnụ kọrọ gị akụkọ ọkara. Jesus! Oh, ị ka na ọ maka mepere video. Ooh, ị ka na wake up from ịmadụ ihe na-emeni onye agburu ga-egbu o mmepe ọnụ. Hmm. Abịala bịa describe otu ọ si na laps gị dị ma gị yipụ pant gị. Ọ na-ala mụ. Ama m ihe ọ kọrọ m ka m na-akọrọ gị. Ọ si achọ na ọ na-abụ mmepe laps m na lap na mfụ ka laps m dị. Ihe ọ kọrọ m ka m na-akọrọ gị o. Ịba. Achọghị m ịkọ ewepụ adọsị m gọma story nke gị one side. Mmepe emepe ọnụ Ọzọ na nne emepe ọnụ. Get back. Onye na-agba m na phone m fọtọ ka m na-ajụ ka m na-agba akwụkwọ. Okay. Iba. Ajụba ịma ya na-akọrọ mma na-ege masị ya ee ee she so if I did this lose ya sị ha na ihe mere n'Egypt tụrụ ya anya na mma bụkwa isi ndị anyị na na-ekoko na ihe mere n'Egypt na ọ tụrụ ya anya. Story ya kwụ obere story. Ọ dị ihe ji mata mụ na okay, ịba ịba, wait, ịba. Na phone ka m gara ịkpọta na WhatsApp akpọ ọ sị ka ọ Ịba. kpọrọ in. Okay, enwere onye m ga-ewepụ, enwere onye m ga-ewepụ ka m wepụ n'ofu onye, ka m wepụ one person. M ga Asaba, Asaba ka bata, Asaba ka m hụrụ ke aha ya ka aha ya Asa ASA. Okay, o request be, o request be ya, request ya ma add o request be ya, request ya ma add ya. Jesus! But gịnị mana gịnị ya nọ, gịnị ya nọrọ na room na ọ bụrụ na i yiri short, o nwere ike ọ bụrụ ihe o meaniri. Ya maybe di ya ọ dị ọ maybe ọ ji describe gano your laps ama na ụmụ ya sị ihe ga na ihe ga anaghị ete amụ si akwa. Mmasị mmasị ya bọtụ eche m na ị na-achọ ịlụ di gị achịta ashawo ashawo na jachara na na ka ya na-akpọ alụ. Ka m gwazie oge eziokwu, eh? When we went to look at Asabaka, Asabaka call him now. Oh. Asaba ka ebe ka ị nọ? Calm down. Calm down. Ị ga-ekwuzi nke bụ eziokwu. Calm down. Jesus. Hey! Ewe, ịma na ebidobe m yo because mụ na gị na mmụọ m ji gbake gị nkịtị. Ịghọtago? Onye na-ele isi dị ọtụ boss lady. Ihe o mere ọ sị ihe a tụrụ ya wụ ụtụ ụtụ amụ na Dubai na ihe ahụ ya. Hey God, that's these people are just m na-ele ha ọcha na-atọ m. Ị bịara i defend J Park. You want to defend J Park? J Park wụ J Park ọ otoro na-esi n'ọnụ. How did I know what happened in Egypt? Was I there? Eva, the day I said it, I quit the shot. I quit the shot. Okay. People are gonna akọ eri m na-elu unu unu aka ga-achabara ndị akaba nkata asụmụ na ụlọ nsọ asụmụ na-esusu esusu esomụ na-esusu esusu ịma ịma ịmakwa onye queen ewu esomụ na-esusu. Do you think mụ na unu na-esusu esusu? Hmm? Did I kwuru ya if I was shocked? How did I know that enwere man bụ ya n'Egypt? How did I know? Ya ogene ihe akpa akpa story kọrọ m. Akwa ịbadịrị short. A na-akọ eri mụ na unu otu. Ndị niile ama ihe niile m na-ekwu na ọ bụ eziokwu. After they threw the bomb. Believe it or I don't owe you no for you to believe or not to believe. But what I'm saying, ọ nọ n'eluigwe na elu ala. No wonder, no wonder. Governor ha na-eme video ha na-asị ekwekwana ka m kwuo everything that happened in Egypt. Ọ ihe bụ everything ụwa. Thank you. Oh, ha na-ekwukwu ya. But ebe ha pretend ya na ihe niile o kwuru wee jụ. Chineke ga-akpọ ha ọkụ. Akpa ịhụnanya ya. Oh, ha na-ejikwu ya na-etere na ara gị. Thank God o. Echekwa m na Ogechi, I was making up stories. Ah. But Evan, Ị na-achọ ihe a, eh? N'Egypt a na-ekwu my land, Asabaka, Abata. N'Egypt a na-ekwu ihe a, ihe nọ n'Egypt was a room and parlor. I was in the room, just as na nwunye was sleeping in the parlor. Onye o kwuru na ọ wuru ma mpọlọ ka ụnụ nọ eme ya pụ ha na-apụọrọ gị outside ma dịmanụ kwụọ ọhụụ gwara dịmanụ enye ha mama ihe ọ kpọrọ Egyptian money enye ha ha mụọ nna a na-ara gị ya esi na window na-ege ihe na-ada kpọtọ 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 kpọ na otu ite gị si atụ patapata na ọka isi akụ nne. No be talk up. This person finish anybody around him ebe m because ọ chọrọ ka m nye ego o ji ebido business. Chineke kpọrọ ya ọkụ ya bụ eburu other people na-akọrọ m. People chọ get don't talk, don't talk. Agwara m ya stay away from akụ, stay away from Ebuka Obi. Ọ chọghị ịnụ ntị ya na-ezutugharị. You want to destroy others. Why na eji m ntụ gị n'aka m, eji m ntụ gị n'aka m ga na-amali elu iwu onye nwere ihe na-eme gị n'isi. This guy for one day, no even come upstairs. Oh, no, you go. This guy for one day, didn't think, just as boy, I said describe what the guy. Just as I put this guy anya for one day. The guy put that on the run with his right. Mgbada ani. This guy here describe what the guy. This Onye ga-agbawazi ya, ị ga-agbawazi ya share describe what the guy here ị ga-agbawazi ya ahụ here. They come by inside, so I can go and plug it. Hey! Oh, Na the day ya na nụnụ. Eva, Eva, were nwayọọ nụ, calm Akwụsị down, were akwụsị m nwayọọ. kpọtụrụ gị small ihe m Thank God na akwụsị phone ma anụ. akwụsị m kpọtụrụ gị small akọtụrụla m gị small. Describe God the guy. If ọkwanye na-asị that ka esi ka nsi oge siri mara that na mmiri siri ọkwanye na-asị na ihe dị na-asị oge na-ekwu bụ asị. I told you that ọ bụrụ na chi kwuo ọ nwere ike ihe niile ị na-ekwu abụla asị o mana ọ bụ maka na jos na jota ka ọ nụpụta o si abụ because ihe niile na-ekwu about na they all lies. Imagine na nwunye gị, imagine na ịbịa tagawa m now, ịbịa tagawa m now, jiri ya na-asaga m now. Are you not lying? But the problem is that adị na onye o si wepụta ọ na-abụrụ n'ọrụ JPAC. Can you imagine? Thank you. Esomonu ga Egypt, esomonu ga Egypt, esomonu ga Egypt. Nekwu ihe sela ebe a, phone ka dịzi level sef. Nekwu ihe sela ebe a, ihe sekwala ebe a bụ that as I was saying, the guy pụta o merụ m shopping, you understand? Ọ pụta, mbutie na dining table, mbutie na dining table. Onye sere n'okwu na Mpụtacha na azụ oge before m na-apụta, nwunye ya onye agụ ata anụ m ya na oju ya na-enyeju afọ. Ị gaghị atụpụrụ ihe niile m golu, tasịsịa ha ncha niile before m na-apụta. Dị jel atụ ọzọ ọchị imego mgbe ya nkịtị. Understand? The guy nọ bụ na-egolu anyị mebi anyị na anụ acha Hey! nri. Understand? Fruit Onye ata. agụụ ka alụrụ. Mgbe this guy bidozi, mgbe chọziri na the guy mezere shopping akwa na perfume, asị oge ị nara expect na mpata mkpụkọrọ akpa bịa bụtakwara unu na dining, ọka mụ na unu kewa akwa ekwu nwoke golu m. Ọ iwe ya nụ. Now, mkpụrụ dị akpa mba inside, mba inside the room, because ọ nwara na room, ọ nwa na nwunye nọ na parlour. Because a sị JPAC weta ego ka a kwụọ ụgwọ 2 rooms. JPAC si na ojighị ego na ndị ọnwa ka ha mmadụ ejiwe parlour ka ha na-alahụ na parlour nke a. No problem, na mụ agara alahụ na room kama kwa ka m kwụọ more money na mụ amala na m agafegoda mpụta na vacation, because nga vacation on my, this is even the first time m na-ata gị alụ nga agago countries before I went to. As I'm talking to you sef, esi visa South Africa, JPAC wee kpọọ m na phone sị ka anyị gaa Egypt. But mgbe ignore nna, enwere m chọrọ ịjụ gị, ọ wụ ihe promptụrụ nwaanyị o ji soma another man because of ihe ndị ahụ? Agụụ na-agụ na nwaanyị mmadụ ọgịga m na husband. Chọọ ya gazie ka ọrụ another ahụ. Chọọ. Na Evan, on Egypt bụ the first time JPAC na-meet that girl. Ị na ego ya niile m gosiri, ị na-akwụ visa keke bụ Egypt, ife ọ visa m gosiri gị. Mba, ịba ịghọta ihe ọ jụrụ gị. Ọ sị ọwụ Egypt the first place akwa ihe ị jụrụ? Yeah. JPAC na gị na ya na gị na ya na-akwa eme travel to. Nigeria here. Ife ihe na ngosi gị, ife visa ngosi gị, ife video oke nọ na ihe na ngosi gị video ebe anyị chọsịkwa mụtara Muhammed. Na club here, onye m na ọ ga na-akọwara gị. Na Abuja, na night club, o mitiri gị, ọ bụrụ gị one night stand atọ nga akọ na-arụ mmadụ. Na na Igbo chere. So the truth is not coming out. N'afọ anyị tọ here dịka nke ekpere Elizabeth Iriaka na ya ebe a na ịfụna edere ya n'Egypt na na nke Yeah, I'm seeing. This is our visa. This is our Chineke nna, Chineke nna. A1196. Anyị abịa na-achịkwa committee dị gị Abuja, committee dị gị enwe committee nọ n'iru ọrụ asị na Egypt, Egypt na Ife mụ na go, ife mụ na go discuss o. Ife, Akọba onye ịbụ mụ na gị je discuss amakana m onye ịbụ. Ife mụ na go discuss tụrụ ihe gbasara ebe o mitiri nwaanyị ya. Have you ever discussed? No, ya bịa mba. Mụ na go na-ekwu. Ya gwa m ya first lady. Okay. Na-ekwekwa. Mụ na gị, mụ na go na-ekwu. Amam onye ịbụ Mụ na gị. Mụ na gị na-ekwu amam onye ịbụ. Thank God. Thank God. Uju JPAC gakwa na-agwa ntị oge na a na-atụ ụmụ ụtọ amụ n'isi. Ndị na-akpọ m. Hello? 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 Yeah, anọ m na live program. Evan na-esogbuola mmadụ, biko. And there's something about JPAC. Oh. There's something about JPAC. When JPAC knows he's lying, JPAC will never confront you on his own. Eme mụ na Ọ ga-agwa gị ekwuwa, eme mụ na gị ekwuwa. Eme mụ na gị ekwuwa nnọọ. Biko. I dare you, JPAC, jiri ọnụ gị pụta na camera kwuo that na na-atụrụ m ụtụ amụ. Kwuo ya, I dare you. Uju, ịnụkwa na Uju, ịnụkwa, thank God na na-abụ sometimes m na-akwado n'Uju na na call. Hey, phone man, you got to egosi unu all the videos ebe mụ na, hey, mana ibe Ịba, ịba, ịma na ee, ịma na ọ bụrụ na m kwuru ihe a postuo video, ọ ka I don't want to hurt you. Ọ gị nwachi m kwutu. The guy, hold on, Ọ gị nwachi m kwutu. I never wanted to say nke gị. Ee? Ị ga-ekwu abedi na onye agburu ga-egbu o. Akọla m mgbe ahụ o mere disengage. Ọ gwara m something about the engagement o mere gị. In fact, ịba, hapụ nwanne. No, I eh. just want to pack your own one side. Yeah, Oh. as for the as, Auntie, sorry, hold on, please, hold on. Now, okay, now, Auntie, okay. Ọ bụrụ na this guy was so, onye na-abụrụ an English person, he's an Arabic. This guy to an extent, I wanted to, the guy doesn't come out, even ụbọchị nọ na-afọ sị, asị ebe ekene, ama na ihe ji ime ya bụ kọ, maybe ihe ọ na-achọ bụ ka the guy ọgbọgọcha enu, maybe ka ọ mee video, wee site gị. Yes, go save ya. Yes. I know. The guy bụgodo odogwu n'onwe ya. The guy si m na kama ọ ga-agbagọta elu n'ụlọ my brother and my sister nọ, kama ka ọ kpọrọ m gaa another place rent arụ m ihe na ị ma na apụta. This guy gbara this phone m anyụrụ anyụ na the phone anyụgo now, phone a anyụgo now. The guy gbara m pictures. Would you, I told you about this thing. The guy gbara m pictures ebe ama m ihe ji asaba ka ị batara this video, because ya dị nọmba all this thing. Don't worry, I'm program. I'm run another one na okwu ogube na. Okwu ogube. Apartment think that na that our apartment is the Odogwu, odogwu anụ nwaanyị na-atụnye nri ya na-eri. Nwaanyị cannot think nwa get more money than me. I cannot bow down for a woman. J-Pack, eh? Ah. JPAC weta ego ka anyị ga. JPAC jụ abụrụkwa na town na Cairo ka anyị nọ. Anyị anọkwa na town, anyị anọkwa na town. Ebe anyị nọ bụ kind of very far, so the guy was complaining because the guy runs, the guy bụ, how do I put it, like the guy O ji ego, o ji, ọ malite, o ji ego, ọ malite, yes. That's the Ọ ma ihe mere nwaanyị ya atara atọ o ji chọma chọma another man na another man chụrụ ọpụwa. The guy Ndalụ. think that na the guy ahụ, ị mara, this guy sef was Hello? there, he no dey come down from Hello? motor because he na-agba m onye ose jere Hello? translator. I cannot speak English. Translator, mụ Hello? na ya nọrọ, mụ na ya na-akpa, mụ na ya nọrọ together na anyị na-adị ka ndị ogwu. Ihe ọbụla ka egwu nsị ya na translator. Ya ghachi ịgwa nsị ya na translator. Nke a Yeah, translator hello? was Hello? not the too big. Ndị mmadụ na only to hear, na only to hear na people will No, ya know him. request ya. Asabaka need to request. Ọwụ mụnwa ga-eme invite. Ya That people will onye know nwa him. Ị na-ege ntị? ga-request. Ị na-ege ntị? That people will know him. The guy doesn't even come Asabaka down from the car. request ya. The guy doesn't even come Okay. down from the car. The Afụgo m guy ya, afụgo m ya ka adịa ya, oke adịala, adịwala m Asabaka. Okay. Thank Okay. you. The guy told me, "Simo, that na that place I be the too local for him to come down from the car for people to see him. That now go book for another apartment to see him in the town where the president happy. Because bodyguard here, because he runs an agency, a bodyguard kind of bodyguard agency. Ndị na-eche president, Asabaka ka network gị shi deny o. ndị Egypt, ndị na-eche that's bodyguard ndị Egypt, ọga ha gọgọ ka m na-ekwu ihe a. Biko nụ, naanị Asabaka ka m chọrọ add o, biko nụ. Asabaka, network gị shi denied o. It's too big ị na-arịtute from moto ka JPAC sị na ọ na-agbakọta elu ala manye ha ego ọ pụọ. Hey, Chineke nna, JPAC akwụrụ that guy with anya na-abụ till we left Egypt. Ọ sị na asị to serve all the guy except for Asabaka, request again, network gị jụrụ ajụ o, request again. Ụta m nọ na nne anyị nwoke anyị na-epost gị n'internet, except mana ọ na-abụ maybe otu egosi nwunye ya some videos, mana JPAC ya bịa gwa gị how many feet tall that guy ka the guy ha. The guy etoro ogo kwapere mpe, of course ọ dị ọcha, onye ọcha. The guy etoro ogo onwe ke ka bịa ọkwa na afịa na ọkwa na-agba bịa ọ ọ na-akwụ afọ. Share this video, the truth must be told. Chineke ga-akpọ JPAC ọkụ. Kwesịrị ịma the guy abi. Is it not true? Network Asabaka adị mma. Asabaka, look for a better network. Your network is bad. Ebe na the guy na-agbakọta elu akwụ the mana this guy, as I was saying, this guy pụtara, ah, oh my, na number ị na-ezukọ ike this guy. So you understand, kem na-ekwuzi sir, the guy send the alụ sị m nọ ka o je m n'ime town Cairo Ọ town. chọrọ onye mmadụ. Let me now see Cairo. Sị m nọ ka ọ kpọpụ m ebe a, mana m sị the guy, I rejected the, see the guy, no. But then I went to park na the guy say that na ebe anụ anyị dịka dị inside inside, that na n'ihe mere oji ọghara agbagote elu bụ that na this place dị ihe na the guy ti bukuru ngosi JPAC the picture ọ bụla Asabaka bụ ya, the picture of this thing. Asabaka anaghị adị. O kweghị ha adị. I'm trying to add. Nne, you're welcome. Through your other account. Good evening. Good evening. Yeah, welcome. Welcome, welcome. JPAC picture, JPAC akwụgodo town. JPAC si m iba na nwaanyị ga-eji reject ya the thing na ọ bụ na m ada aga na ka ya na nwaanyị ahụ bukọla akpa gaa the place na mụ anọrụzie here. That was ihe JPAC si n'ọnụ ya wee kwuo. JPAC si m ka the guy kwụọ ụgwọ the apartment ka ya na nwunye ya gazie the place, ka mụ anọrụzie ebe a ka the guy na-agbagote nwa elu na ebe ọ bụ ifere na-eme the guy, ka JPAC ka dị na-akpọrọ mmadụ na-egekwanụ ntị. Ọha na eze ndị na-asị that na JPAC ga-anazi enyenyenyenyenye ọkwa ịfụrụ na ihe niile ọ kọrọ bụ asị. Ihe ọbụla nsị ego pụtara ebe a sị na JPAC gwara ya, JPAC gwara ya ya JPAC na-eye ihe ọ na-asị na-asị chọọ chọọ ya dị too much. Imagine nwoke na-apụ anya. Mana enweghị ịbale, enweghị ihe m chọrọ ịjụ gị. Ee, gị na JPAC o dinara before? Come on now, how can I put that low now? No, Come on. because achọrọ m ije ma deeper o. Achọrọ m ije ma deeper. Nnaba m je esega okwu m esega because of your own rate. Ịma ee. Question to ask. And then ọ bụ na m nyere JPAC, chelu, ọ bụ na m dinara JPAC, iche na ndị a niile na-adọ na-etinye ọnụ n'okwu a, ụmụ okongwu dibịa ha ịta na ha edebe adọwa m saga, ọ na ha ncha ada adọzi uju, ọ na ha ncha ada asaga uju, ka ihe gị na onwe gị, ka ihe Ị mere ma ha na ji wee tie na because ị ma na that time unu mere engagement ahụ, J Park bịa kọrọ m na ihe ahụ wụ real. Chere, gee m ntị, na that thing wụ real, na ya chọrọ ịlụ ịba. Biko, ka m hapụ ịkọ. I don't want to go that deep. Biko, ka m gba No, nkịtị na nke no. gị. I Even like you as a person, ka m own. even What even let me not even go me. deeper. Ama Ka m m hapụ ihe a ije bụ deeper. content. O nne, ka m hapụ I ịga I know deeper. that thing is a content. I'm not content. No. Oge ka m gwa gị, ọ bụ na ịmụ ụtọ nwa, gaa na that my birthday video, jiri nwayọ kirie that video, you will see that girl present at that birthday that day. So kedu ka o si dị real? Kedu ka o si dị real? Okay, the same Enwere mgbe J Park, nne, nwere mgbe J Park spendere one week n'ụlọ gị. Ee, ka m gba break, ka m gba break. Oh God, ka m gba break. Onye na-agụchi ya spend one week n'ụlọ, onye na-agụ ya, Ka m gba onye na-agụ ka m gba break, ka m gba break, ka m gba break. What? Asị oge, mana chere, eh, ihe niile ị na-ajụgodi first, jirigodo anya gị marụ that na at least ekwugo m okwu about ihe Egypt. Gaa akwa ya kpọrọ na-etinu na wa o na after ka ya findere na ewu dị me na akwụna eji akwụna eme gịnị na any of you testere amụ ya na ụlọ nchọrọ ịhapụ amụ ya aka kpakpakpakpakpakpakpakpa na, oh God, nọmba ga-eji pụtasie na ewu. Oh, nne, chere godi ime iwe m, iwe m wụ, you call women akwụna, but ị ga-aga kpọrọ ashawo lụọ. You call Now, secondly, men akwụna, but ị ga-aga tụrụ hook up, hook up ashawo dị street lụọ. You call women ashawo. Achọghị onye children na ihe bụ normal psychology. This is this thing, ngwa, ka I take care. This is a normal logical something. Ọ bụrụ that na J Park lalụ m ọkụ ịfụkọta drag uju and oge, me personally, on his wedding, I posted their picture. I posted ifụrụ that picture. Why J Park eju wee na-asaga m nọ maka na ọ lalụ m, na ọ bụrụ na J Park truly slept with me, even na J Park, ọ bụrụ na o mere ya, even if na o siri ya n'ọnụ pụta, o nwere ike send all these small small boys, ụmụ okongwu dibịa na governor, governor eziokwu, ha ha abịa na-agba m the saga. Why are they not doing it? I told governor eziokwu na phone. Governor eziokwu wee gwa m sị m that na nọọsụ na-aza bie Bịa ya onye ọchị. Nke a gbasara gị ja nọọsụ na-aza bie ji aka na their wedding day, wedding day, were phone ya sị ya nekwa ihe ịgba post na page ya. Governor eziokwu wee bịa mee that video o mee that day. Ọ sị nọ Chinaza nwunye J Park bịa welu video. So that means ị na-anya wedding, jide phone gị na-aga n'internet. Kedu ụdị wedding bụ ya on your wedding day? Asị ya bụ ihe ya nwa bụ Chinaza bịa welu the phone bịa gosi ya, ya nwa bụ eziokwu, sị ya na ya nekwa ihe ịgba post na page ya. Governor eziokwu wee gazie one side wee na-ege mgbe ọ gwara ya the thing. Ọ sị ya na ibu na m nọ live because I went live that day. Governor eziokwu wee gazie n'akụkụ wee fụzie the video, wee ji nwayọ wee na-ege the live video, wee sọzie nwaanyị ga-eji call ha out on their wedding day. Okay, ndị na-asị that na why am I angry na J Park got married, nye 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 unu anụgo ya. Asị asị oge, you know why I'm not doubting you? Because all these things ị na-agwa m, ọ bụ kọsa dịka ọ kọlụ. Okay. Chineke, ekele dịrị gị. Onye fere ga-echi that I'm lying, I'm lying, I'm lying. Thank you. God in heaven, you keep vindicating me. People now talk, people now assume, Vindicating me. People now assumed that I'm angry na ọ nụrụ nwaanyị ọzọ. No, the root of our Which problem one? is just wee so ihe Which ji wee one? Ihe ji wee, that's the root of my own anger. My anger bụkwa na ọ nụ nwaanyị na na-ewiwe na ọ nụ nwaanyị, ọ nụrụ nwaanyị, ọ mụ ka ọ ga-anụ n'ọnwụ ihe gbasara nwunye ya. Ihe na-enwe m iwe ebe J Park nọ bụ ihe o ji m wee kọọ. Ọ bụkọsọ gụwa achọ ka ọ bụkọsọ gụwa oke na ihe ị na-akọ. This type person ị na-akọ akụkọ a bụ onye na-azụ gị nri, achọ ka nwa nke na-ego ndị a na-eri. Na-enye gị nri, gị na nwaanyị ga the same attitude, because ị hụrụ that Eva is lucky ruo bute onye ike nwaanyị ga chọrọ chụrụ amụ hapụ gị n'ụlọ. Achọ ka ọ na Gwa gwa wa. Achọ ka ọ bụ na phone m anyụbe. I for even show you onye mụ na ya na-ekwu, onye ọ kpọkwa m this morning. In fact, gịnị bụ this morning, this afternoon sef, mụ na ya kwukwu ọ kwere nwanne m na-agba achawo n'aka o. Biko, onye ga ịga gba na-achawo gị na nwoke aka gada. Imagine mara na this lady, imagine na this guy dị useless. Imagine, ọwụdị na imagine mara na o ji wicked wo. Uju ex girlfriend, this girl has never uttered the word to date. Ya bịa, ọ gara na nke before the year ga na before this young baba thing na-apụta. This young lady commented one place, ya ga chụrụ ya gaa na the comment section. Na mmecha gị, ihe m ga-eme gị, no man will marry you. Ọ na-abụ ada comment, why ọ da saga? JPAC, I dare you to Point to weak, weak people. Ị gaa na WhatsApp mụ ya, ị gaa na WhatsApp mụ ya, is as empty as Wicked human being ma who wa. Okay, so why you go promoter is as empty. Our WhatsApp chat is as empty as this car now. Kenji ebe ọ nọ wee bịa na my house for one week. Onye na-agụcha ya, hey, ya. Nne ya gwara m na after one week ya ha spend chaasị tụfịa akwa mba n'oge na anụ awụkwa anụ ahụ eri eri. Nwa onwe gị sef na-apụta asị na ị gara be nwaanyị one week. Ife ya eme gị. Ị na-aga be nwaanyị for Agwa one week. gị na otu Ị na-aga be nwaanyị for one week. Hey. You don't know, oh, ịma m na-ekwu, m na-ekwu as wicked as idiot gị na nwaanyị eme ya na-akọ. Ejikwa m nye Uju 100,000, ejikwa enwe ihe ọ na-arụ. Uju dị late, ya gafere contact very destroy the Na nwunye ya na-arụ. Everybody. Nwunye ya ọ nọla n'onwe ihe ọ na-arụ. Nwunye ya ọ nọla n'onwe ihe dị gị ya na-arụ. Ọ na-asị Uju ọ na-arụ ọrụ. Nwunye ya ọ nụrụ anụ. Ya ji egosi ya egosi certificate ya nọ n'office ọ na-arụ. She Ịma go na and show. ịma na the lady deceive ya na ọ nwere n'ọrụ before, no before ya alụọ ya. Anụ nkepụkepụ na JPAC, anụ nkepụkepụ asị, anụ nkepụkepụ na JPAC kpọrọ mmadụ na-asị na nwunye ya asịtara ya asị aka wee na onwekwa ebe ọbụla ọ na-arụ, na onwekwa ebe ọ na-arụ, ọ na-arụ na complain with the person, na complain with the person na ọ ga-travel for 4 days or gịnị, hapụrụ the girl a 300,000. The girl jiri under one day for 2 days squander the money, na-akpọsị the biggest ego na this Video, akwa ihe kwuru na video ọ na na-akọ ọ na na-confirm. Akwa ya ga na ihe na ya mbaba, akwa ya ga na ya ihe na ya mbaba, see that na onye the girl 20,000, the girl I'm telling you. Onye na-asịrị gị gị na-spend ego fam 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 fam. Chineke ka mma. To tell you the honest fact, JPAC never wanted to be borrowing money from me. Look at what happened. I went out. After Baka na agwa m ya, ọ sị that na that day, na JPAC na because they were hungry. The girl na-push ya sị ya na ịba egbe content creator, ọ na-asị ya mba, na ọ chọpụ ihe ga-abụ sleepiness. Eme na ibe jiri agbawa nwụọ na mborori ego and all that. So that the girl sị nke na ịba na-eme ihe anụ na-eme, na ihe ịba na-eme bụ content, na ịba bụ ezigbo mmadụ, and na ịba bụ nwaanyị buru ebu, na ịba enweghị that kind of time. Ya borrow money from me that ọ sị JPAC sị ya mba, na ọ makwa ka ịba ga-ekwe. The girl na-epush this guy sị ya borrow the money that na m ga-enye ya the money, na mkpụ na nji ego, na nji ego na agụ na-agụkọ ya, na ọ makwa ihe ọ na-ekwu o. Nye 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 JPAC wee the girl dey push JPAC to borrow money from me. If not, JPAC wanted to even remain hungry na that Egypt. Ihe ọbụla ọ ga-emekwa ya mee. The girl dey push ya, JPAC wee borrow him that money, wee borrow that money from me. JPAC never wanted to. But o nwere nchọ ije apart from content, ọ na JPAC enweghị any other Ọ ya business ọ na-arụ na-eme? Na-arụ ya, na-arụ ya, na-arụ. Gịnị ka ọ na-arụ? Gịnị ka o nwere? Gịnị ka ọ nwere? O nwere Ma na ha na-ego. Onye ọ dị gị ka onye nwere njọ. Ọnwekwa anọ bụ na ogoro ana niile JPAC nwe bụ ana eji asa onye ambassadorship. Ọ dị Thank you. na-asị on Sunday, Shit, I know now. Here ikwu ọgbọghọrọ gị, ọ jiri receipt nnukwu ndị eji ego ndị agha landed property, this one for this particular landed property. JPAC gosi anyị receipt of ebe o si egosi property, two plots of land ahụ na-ekwu bụ ego eji sign ya endorsement o. JPAC enweghị ọkpata. I put it to you. That check here anywhere. JPAC doesn't have any property ọbụla JPAC si gị na ọ nwere. The na si ambassador. Onye na-akọrọ m na ya na-achọ visa, chere m na-akọrọ gị. JPAC, ana m abịa. I will leave. Iburu na opos bụ ụlọ mmanya na-arụ mmanya wee nwụọ mmanya bụ nwa ticha. JPAC wee gaa renovate eji ụlọ, gaa gbaa ya paint, gaa post etu na ọlụrụ ụlọ. Ee, JPAC, ego ole ka ọ na-ele akpa simenti? JPAC, ego ole ka akpa simenti nọ n'ahịa? JPAC, ego ole ka eji akpụ block? JPAC Thank you. ₦1, o ji ₦1. Onye ya na-arụ na ọ Facebook na-akwụ ya ụgwọ na Facebook ọ ji eri na rụọ ebe property ọbụla JPAC mepere ọnụ si unu n'ọnwa si ya gbaa receipt ebe o si ego that property. Ya gba nwanna inwe property abi abi si na-ego property, there will be a receipt, right? Receipt iji kwụ ụgwọ abi. Akụkọ onye na ọma ọma receipt ọma property. Receipt o ji kwụ. Kwụọ ụgwọ property ọ sị na o goro. Dala. Na o nwere property niile JPAC wapụ nat niile, ọ dịka oburu ibu ebe two plot of land or something bụ ego I ego sign pity, ambassadorship. I pity any woman ya na JPAC na-emekọ ihe. I pity the big man. I pity the big man ya na JPAC na-emekọ ihe. I pity onye ọbụla nwere things to reserve. I pity people nwere things to reserve ya na JPAC na-emekọ ihe. If you don't learn anything from what is happening, ah, I pity all of you one after another. Eso m na ndị kpọrọ Governor Eziokwu yesterday na phone mgbe ọ na-eme live this year. Ma akpọ ya si ya, "Governor Eziokwu, ihe m chọrọ ikwu, ihe m chọrọ ikwu." No, I'm still on. I'm still on. Don't worry. I'm still on. No, ah, don't come at me on. I didn't say that. No. Okay. Kwuwe, kwuwe, my sister. Okay, ma Chineke jụọ ya ya sị, before na Ogechi na JPAC o nwere problem before ya o post onye mpa ya? Ee, anụrụ m ọnụ gị, ọ gị nwa wụ that lady. Chee, Ọnwa you jụrụ ya ihe ahụ. can you go know. It's written all over you. Ụta m nọ ma mụ na gị enwe na onwe right ipost your late father. Ọma onye wụ iwu mpa ya na mpa ga-awụ nwanne. Thank you. Onwe right ime that. Ọ ihe m jụrụ, ihe m sa m gwara ya. So JPAC enwe right ipost your late father, no matter anybody, ebe ọ bụ na o si nweta the video. Onwe gị right. Ọma onye ewu gị na ya enweghị anything, unless ma gịnị, ọ na-agba saga, ọ na-agba gị saga, ọ mmadụ kwụrụ ya ụgwọ gbaa gị saga before you post that. That's what I told them. Kwụsịkwa hookup. Ee, nwaanyị ọbụla nwe tattoo abụrụ wife material. Nwunye ya nwere ụta, nwunye ya na-eli nwunye ya. Everything that JPAC written against is something that is My sister, lekwa video a ka JPAC ji agbaga ngwọ. Lekwa, esiri m gị ya, lekwa ya. Because no relationship. My sister, ile video, ị ga-ama na JPAC dị very young here. Ị ga-amasị how many years JPAC bidoro gbawa m wọ. Ile this video now, it will show you video now. How many years. Ehe, na Onye m na-agwa gị amakwa m onye. He started worrying me. Gazie ga na-eti ka ebe nna m nọ na nne m nọ. Ịghọtago? Onye mere o ji pụta na that ex-convict platform, Chineke ga-apụta go that ex-convict, so criminal convict idiot ahụ, Chineke pụrụ ọnụ that demonic idiot na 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 cover 500,000 na-eri ukwu ya. This was this ịma, eh, mgbe ahụ ihe mere itu iPhone 6 called iPhone 5, I can't really remember then. Videos niile m sevuru, this guy jiri gbaa m wọfọ n'ori isi m, ama m onye ọpụ gaziga dig wa inside my family issue, inside my family matter, ya bụ pute my father. Leenụ video a, ma ihe ọwụ young ma old. No contact, Shit. no communication. Ihe mgbe emeka matchmaking o. Now the hookup you are advising us is the same hookup you married, the same ashawo you married. I will if you are being any advice, because we are calling it then hookup, but ihe na Facebook, you give us here Facebook, a flag ya your video, so ihe anyị na-emesi na anyị use the matchmaking, ịghọtago, which the times Facebook accept ya ebe na edit ihe niile m tiri aka. This guy atụtụrụ ya scatter, then was working with my enemy. Somebody jụọ gị ma ị nwere, ma ị nwere personal data with me, gịsị mba na enwe problem. Look at you here. Echi nwaanyị fly ya down to ana Igbo, fly ya down to ana Igbo, ị gagharịa anya ruo gị ana. Ọ bụrụ na ha ọnwụ ọgbara ọfụ bịa bebisicha ịnụ alụmdi na nwunye through Facebook. Fly down. Ọ bụrụ na ịfụrụ onye ahụ na online, you like ya, fly down, bata be, jụọ ese, jụọ ese dị nna na nna ya, ma na onye ọ bụ osu. Lee ihe ọ na-ediscriminate n'ala Igbo. Osu ma aka. Lee ihe ndị samusu na-ediscriminate n'ala Igbo, na-ekwu ma otu asụta in public o, nobody will find it as before. But if Ogechi talk am now, if I, oh, weta ya egbuo. The kind of discrimination ọ na-agwa ndị wo ka ihe wo osu. What is the meaning of osu? Osu And the amount of bụ the same people now a na-akpọkwa osu na-support gị. Look at how you humiliated them, but ihe nye gị ego ga-erie, ihe nye gị everything ga-erie, but you are still discriminating them. Look at what you are advising thousands of people watching gịnị na e discriminate wa ụmụ Igbo ibe gị. Somebody elecha gị na ịwụ ezigbo mmadụ, somebody elecha gị na ịwụ mmadụ, but ị ga-aga kpọrọ ashawo, ashawo suka mma, ashawo suka mma. Ma nọ ndị a Igbo mere arụ. family ọ na-ezu ohi, ma na family ha nwere ihe arụ a eji mara ha. Ịjụ ajụjụ, anụrụ nwaanyị by sight, anụrụ nwaanyị na nwaanyị amaka na ara ịkwụ ọtọ, ọ na-acha ọcha, o toro ogologo, ịma bụrụ na ị ga-anwụ, a ga-akụgbu gị. Demon. Mmiri ọkụ taazụ anyị pụta ọnụ anọ na-ekwu apụta, nwaanyị egwu nwoke mmiri ọkụ, nwa nwa nwaanyị ewere mkpa bere di ahụ, nwaanyị ebere nke arụrụ a niile ada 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 efu ome maka n'ụlọ ilerecha the lady elike ya, ịchụ ese, ọ bụ na family background ha adịghị oke, nne nna gbaa afọ 40, ọ bụ ha arụ nwaanyị juru eju. So ị na-eme hookup program, na-akọwara ha na ị chọrọ ịnụ, imecha call, trace the lady to be nna ya, trace the guy to be nne ya. Nwanne, ọ na-atọ ọchị eziokwu, ma ọ na-atọ ọchị. Ma na nwoke na-ehook nwaanyị up ka ị Nkata onye ga-abịa kpọrọ Disaba ashawo hook up o. Aka mmadụ nụrụ ịva hook up, one night stand ka o jiri rachara gbuo onwe. The same hook up ị bịara condemn ga nwaanyị ka ị ga-aga lụọ. May God, asị m gị, you see you, you see you, you can only deceive. A ma eji ebe nwaanyị gị gbaga ya kwụsị ashawo. I will tell you, a ma eji people na ebe ị na-agwa the same woman ka ọ kwụsị ịgba akwụna, ebe ọ na-agbara other Nwunye a men ọ akpọ. Nwunye a ka ọ na-agwa. Na ọ na-agwa a na-esho gị ya na chemepelecha anya. Ihe a like na matchmaking, Aunty Oge na-eme ka ọ Matchmaking na-ekwu aba. Na-eme o ihe matchmaking na-eme, people pụta sị ma match gị up, idiot eburu everything m mere scatter ya. Somebody na-agwa m ndị ndị dị involved. Aunty na ya na-eso Ndị oge. Involved, eh, people are not, who the fuck is involved, eh? Amụsụ a o checkiri people that are involved that I was matching up, o checkiri people ndị a napụrụ di unu na-agwa ọkwa m otherwise. Ọ na-eme human traffic, eh? Ọ na-eme arụ ịkwarazie nwa mmadụ ya na innocent side ọntụ ị na-eje etu abroad ti obodo oyibo, ịkwabanye ya n'afụfụ ebighị ebi. O nwere ike ọnwụ ụmụ na-abụ nwa ofu nwa na-ebu arụrụ anọ mekọtara ndị otu agba agba ya agba ya ka mbi gba ya ka ntu nwaanyị ewereze ịgba akọrọ widow nne akọneti ya bụ ụdị nwoke ndị a gwa ya o ka eteresi onye ahụ mara na ozugbo n'ụlọ mmadụ pụta. Ogechi Njaka, stop misleading people. Akwa ị na-anụ ya? Ogechi Njaka. Akwa ị na-anụ ya? Akwa ị na-anụ ya? Akwalitezi na arụ. Akwa ịnụ na-anụ ya? Ọ gwụcha ka ọ ha m n'ọnụ, ọ gwụcha ka ọ ha m n'ọnụ. Akwa ụnụ na-anụ ya? Nke a bụ ụgbọ And na enweghị mere million o. Enweghị mere ya. Eh. Akwa enweghị mere then, you don't know anything. Ebe Gị na ya na-akọ ndị bụ onye anything then. ọchụ amara o josuru ji m na-ebuild the page and then destroy everything that I have worked so hard to keep on this blue app. Enwe ama m onye ụwa, amara m, amara m this idiot from Adam, from anywhere. That is when he started digging up on my family. Onye ahụ join that lady bụ ex girlfriend ya, girlfriend ya bụ Ee, onye ahụ. Onye ka m na-ata. Network akụpụla nụ ya. Nne, request ya na-egen o chai. Okwukwe, okwukwe na ọzọkwa ha ka o mee ka anyị mata. Ọgwụgwọ anụmanụ na ọnwụ oh. Ọnwa. Biko, ọ bata, wepụnụ m. Ọ bata ka ewepụ m. Mba, ọ abatali. My brother nọ na